ụmụnne m abalị dị egwu taa ka m mara abalị dị egwu ụlọ amakwala kangar ụlọ alatala abalị wụ gaghechagharị onye m chọrọ ịga hụ mụ gaghecha ala ụzọ mana ama m la ọnya nyanwa gaghekwala m ọmahala ọmụ mgbochi ka m bịa bụọrụ ụlọ akala ọkwarala ewu sọmbọdị mma like iji ijele abalị ị akwụsịwakwa maka ihe mmerụ abalị ije abalị jọrọ nnukwu njọ onye mkpọrọ washi ọ like oke ụlọ abalị o nwere ihe ọ ga-eme ị gaghị ama la onye ndị otu a ga-emewu ụdị ihe ahụ ofu nwoke la Ogun steeti ka nwata nwoke la ngara shilabi iwu pụtala mbara ọwụrụla ọkụ adụghọ asị mmadụ kpọọ oku ọha olu onye ọ lụrụ bụ ihe mkpọrọ ya oku mana olu onye ahụ ka o chere onye a bụ ihe na-akpọ ya oku uwe soro onye a wee gagide ije gaa ije nnukwute ije gaa mie tetụ onye a wee tụgharịa wee wụrụ mma gbuwa isi ala ajụghị onye mgbuwara isi ọla akpa ahụ onye ọzọ ọkwala ebidozia ndị vigilante grupu chọba ewee chọba sobe ma ụba mebe nta mere nke wee nwee ike ijide nwoke a nwatakịrị nwoke ọchịla nna omere owochila nwata nwoke a ka nya m gara woo jee gbaa oyi nwa ahụ woo kparịa ya wochi ka nya gbuo nne ka nwa ghara ịgụcha akwụkwọ nje ụdị iro ụdị achịcha obi onye nke wụkwa onye efe mmanụ nke abụkwụ ndebe anyị ya nwere ihe na-emekwela be anyị na-emekwe bịala ofe mmanụ mana ihe na ndụ nji okwu a na-ekwu iro ndụ jikịta dị too much to were nwayọọ mara ka oyi isi ebelatawa oyi golo onye ahụ gụrụ akwụkwọ ibe golo onye ahụ mere ibe were nwayọọ mee nnu belatawa ya ọmọchukwu belatawa ya makala mgbe ihe ahụ m ga-emewu ihe ị ga-ama na ihe ahụ ihe mmerewu ihe anya mmiri eju ndị mmadụ ihu ya wochi ka ya gbuo papa nwa ka alụ oge enweji onye m ga-azụ nwa ahụ la akwụkwọ uluhuru iro obu uluhuru ya bụ ya wickedness from high places ka o mee onye na-eme ihe ọpị ka ọchị ka ọ ga gbuo instead of ime ịga igbu nwa mba ka ya ghara igbu ike nwa lọrọ ndọrọ ata ahụhụ na o bugara atọ ya ụtọ gị nwa onye nlọkịta ndụ nkala eme oyi ndụ nji oyi merụ nwanne enyi nka nwanne nke nwa ile emenya wa oyi ka a gasịla ewe ụmụazị jidekwe nchịwa aka marụkwa ihe ị na-eme iru aka karịchajiri onye ọbụla baa ụlọ